Onye melu Mmadu Chukwu melu ya. Onye melu Mmadu Chukwu melu ya. Imelu Mmadu Chukwu melu gị. Ijele dike asibeke go moneba mu. Chinedu podile gangale bele bele. Wanya kano malikotonu onwemu mamujeli hude wajiako anyidele hude wajiako obina lahaji bu wajiako agalega wale wajiako nubudu alaji weloba uno yala yala alolo no na guleri otu alaji alugo no debe na biye na zaba alaji alugo ni dembele alaji alugo no debe noka maka na tuko enwego iverienne ka ndị osimuji wee gweno nwanne ya ọtọlọ alaji wa alụba ụnọ yala yala alaji bụ nwaji akọ iwu nna alaji si na imbe ibe ezuno alaji bụ mmụọ ọra ụbaka ọ bụ ọra ụba na igbe ezunu wee jikọ aka alaji we fiabo kwedike na bene ene menkete alaji we fiabo kwedike na bene ene menkete alaji ye mabo kwedike na bene ene menkete me alaji we fiabo kwedike na bene abagalaga walo waje gonya kana kolobudu alaji oye mabo kwedike na bene kena alaji gwene kene limi kene alaji mabo kwedike na bene alaji we jambo kwedike na bene Onye ma gbokwe dike na bene aramia dị mma nkolo no maka onye na-agba mma ịgbakọ unu nwale ma nwa malive Emmanuel ya we gbakọ nke mbụ na-ebe egwu ndị eti egwu mụ wana ya wụbụnye ego nyere mịa na moto ndị eji egwu tata wana ya wụbụnye ego nyere mịa ewe mesịa n'ikpeazụ anwụ nwa abịa bụ mama mụ n'obodo obodo ya wụbụnye walụme ya anwụ bịala egbu papa mụ n'obodo obodo ya wụbụnye walụme ya maka ihe gaji igwo na ọ bụ chi mụnụ ana m agwozu mama mụ n'obodo ọya wụchi kere udo wa bịa na n'ebe mụ ọnụ na-ego ọnụ mụ abịa na ndị mmadụ n'oju ọrụ mmadụ iwu eju na be mụ n'obodo ndị bịali nkele ma nwa agba ikpe akụ osi a na-eke alelu ọya wụ ejezugo mba n'ụwa arọ na-eme ejezugo mba n'ụwa gwa na ikpe akụ ma n'oge alelu ọra ọya wụ ejezugo meza n'ụwa obodo dị mma ihe na kpalakpa kapalụ ga-eme oje n'ihi ogelo ya bụ nwa abalị obodo ogologo
negwu na bụ na mmeghe chi m nne onwụla gogo nwunye ọkwụmema mkpolu ji ma mkponye ọkwụmema n'aka o abụ na menyegwu chi m nne ara na dị mma Chinedu ọnọrọ oli ego n'ụkọ ego Chinedu ọnọrọ oli ego n'ụkọ ego Chedugoli ndụ nwa dachie m n'aka Chedugoli ndụ nye mụ na nwa m n'aka n'ụwa sị ka nwa ala mmụ n'ụta elugo ma Chedugo oli ego n'ụkọ ego Chedu sị mụ na nlozi igwe na Dubai ihe ara maka Chedu sị mụ na nlozi igwe na Dubai nyara bụ maka igwe Dubai bụ ezi ọhịa aka ya igwe Dubai bụ ezi ọhịa aka ya Lawrence Mabia gwa na ezi ọhịa aka ya Fanambọ na-eme ka nwanne m ụmụnne m Chedu ekene ka si ka eme igwe Dubai odogwu ekeneli gị ekene mbiko kene Chinedu na-ekeneleme na Chedugo levi wenye m n'aka sị ka nwa alọ mma n'ụta luo ịba melime eze adegburiri ego obi ka nwa nyere m ala bala bede sowunu ọnọchie gị ka nwa ga nchọla ịkọlụ ụwa ọnọchie gị ka nwa ejo nwanne m holy water bụ ibe na-etu ihe n'aba nke ndị ọnọchie gị ka nwa ekeneleme nke ndị ọnọchie gị ka nwa ekeneleme mmụ gị ka nwa ga nchọla ịkọlụ ụwa ndị ọnụ mmụọ gị ka nwa ekeneleme ọsị gị ka nwa ekene gị gana pisi mmadụ adịla gị ka nwa ịma gị ka nwa na-ekene gị n'egwu nwa mmadụ adịla gị ka nwa mana ọ dị mmụ mmadụ adịla gị ka nwa n'obodo gwa m oge ka nwa na anyị na-akpọ baba nọba mmadụ adịla gị ka nwa ekenele gị agalega nwa gị ka nwa onye ka gị ka nwa ekeneli mmadụ adịla gị ka nwa aji speshali ka e na-etu ya n'aba oli wọta sị m keneba mmadụ ndị be gị ka nwa n'obodo mana ọ dị mma aji babili eduwe ndị nwa anọmọdụ mmadụ ndị be gị ka nwa Ikeju debo onwe ndụ ọra nwa mee oli wọta sị m keneba mmadụ ndị be gị ka nwa keneleba oli wọta bunye dumuje n'igwe mmadụ ndị be gị ka nwa kenela mana ọ dị mmanụ George Wobi igwe na-enwe aja egwu obi ndị Igbo obi anyị ekene gị George Wobi igwe na-enwe aja egwu obi ndị Igbo obi anyị ekene gị George Wobi igwe na-enwe aja egwu George na Chukwu nyere ọchịchị Wobi igwe na-enwe aja egwu George anya ga na avọrọ anyị n'igolu debe ka anyị na-eji ozinu alapalapa gabalaga eme ịma bebo onye chọrọ igolu ụlọ ịma na-eli nwanne m na nsibe gị isi ogwe ka ịma na-azụ abịa ịma na-egbu azụ na ịma na-ele mmanya ma ndị osimụkọlụ na-ekpugo ịma bebo adị ya bụghị ibe na ndụ ndị osimụkọlụ na-ekpugo ịma villa point bụ ebe na-etu ịma n'aba cheta ma na ịma na-ekwu ma egwu ụwa na ịma na-ekwu ma egwu Igbo na ịma na-ekwu ma egwu ije egwu nwoke chuwe kelere gị anụmọdụ ọchịdịrị ije egwu nwoke chuwe ịkalelọrọ
Igbo na mba bụ ibe na-etorewu iji ọgwụ nwa mgbe ogijo anamọdụ bụ nya bụ iji obulu mmadụ ma obulu mma ibiye obulu mmadụ ọgwala akụlụ na anamọdụ ebu mmadụ niile iji ọgwụ nwa ogijo nọ na kalịsa okechubi iji anamọdụ ma ibi iji atụ mba egwu iji maka mmadụ were rapụ ife adelege ọ na-agụ ya ekote ogwu n'obodo achọga na omudu gichu mmadụ ugbo mmadụ achọga na omudu ka ọ bịa igwe nwokechu wee kelee gị odogwu n'itopụ udo n'obodo anamọdụ lọrọ nọ na-atọ tata mana iji ọgwụ nwa mgbe ogichu karịrara Mike Nzedegwu bụ onye nchọrọ ikolu unu na Mike lolu unu ego na bene Mike nwanne m Mike lolu unu ego na bene nwoke na nwaanyị na ba na-achụ ego na bene onye chụta bịa saa aka n'ụlọ ebe gị onye chụta bịa saa aka n'ụlọ ebe gị onye chụta bịa basa aka n'ụlọ ebe gị Nzedegwu odogwu ike alịla ọrụ ịchụta bịa saa aka n'ụlọ ebe gị obodo ndụ ndị na-alasa aka n'ụlọ ebe ya mmanụ ọ dị mmanụ Samuel Ugezu bụ nya bụ ezu uwe anọ na n'ụwa gotide Ikechuwa Okoli bụ nya bụ ọmambala fana mbebe ezu na ọmambala ịbarịa mụmụba n'aba na bebanụ mmanụ ọ dị mma mgbebe mụ n'aba n'ọma n'obodo ezu na ọmambala orogbo onye bali mbụ ile n'ụwa onye chụta bịa saa aka n'ụlọ ebe ya onye chụta bịa saa aka n'ụlọ ebe ya gbawe nwoke chụ n'oge alịla anyị iji ọgwụ nwa mgbe jụrụ karịlara onye chụta bịa saa aka n'ụlọ ebe ya onye nwoke zili m osisi ebe onye nwoke zili m osisi ebe n'ụwa anwasị m mgbuzibe alụlụ naanị n'ime obodo anyị alụlụ naanị na agụleri otu ebe na asatọ lụọ naanị edebe onye nwa lụọ na-enu ngwaba o wee zizie egbe ozi anwa si na ligota bụrụ n'ụbata ayola nwekeghị aligota bụrụ n'ụbata oke nwepụ dịle ka nchọrọ ikolu unu kedu obolo gosi ime o mezilibe bụ ibe na-etu ya n'aba ebele nwa m etobu udo oke bi tenanti wee deda une wee bịa Aguleri wee lụọ unu ga na Lagos wee lụọ unu ngwaba ya na Okechukwu adịra na bata enu na-enu maka eli udogwu Okechukwu adịra na bata Ede Emmanuel bụ onye nchọrọ ikolu unu Ede Emmanuel bekwa bụ onye mụtara ya Emmanuel n'anya abatago na-arụ gị Ede Emmanuel Chukwu gozie gị ụdịkwu n'usi mobi ọraja amaghị ka alụsị mmanụ ọ dị mmanụ Basili Nwokechu ụmụ ọba agụkọ ọ bụ agaji ugo wanụ ka anyị na-etu ihe n'aba Basili na Chukwu nyere ngozi obodo ọ dị mma egwe dibịa mụchi ka ọjị obodo anyị jeli so na ibebe ọkụ iwe wee wodogwu onwe nwere iwe wee lụchie ụlọ ọbịa ya ngwa wee golu moto debe na-abịa ya nụ cheke ọchị ga-agbaga ile na ịnọ agbara gị ọchị
ga bakko ile no awalangi da na menkiti ame ati ga bakko ile no nudu ike bune mulo ye je monu igwe solid bo ye je monu gini falo nwa ike bune mu ike bune mulo ye je monu n'obodo gini falo nwa ike bune mu igwe solid bibe de tu ya na ba Chukwu kari acho ya manuwa Chukwu kari acho ya manuwa manade mani Chikoze ko ya ba gige dugugu wa unu daje da dunu melo mama narumu manade mbi unu daje da dunu melo mama narumu koko masabi ve de tu kinaba Chikoze Mami mani badi kai kenaligi Chigozie Chukwu gozie giri menanye Manade man Nwamu Chinaka wachakoba e Chinaka bari ya gogo Chinaka bari ya gogo Chinaka bari ya gogo Manade man Ejika na mundio no wuna wiye Ejika na mundio no wabo ya chiche Aguleri general bongina chiva Aguleri general bongina chiva nu Moyo chiche ni wuri we macha Aguleri general bongina chiva na bene Moyo chiche ni wuri we macha Abodade man Ande ziozi no Adem Chinedu nwane kwa obo ya chiche Ibrezu nubi benange na chivan Moyo chiche ni wuri we mata Igwe di mili Moyo chiche ni wuri we mata Igwe di mili odogwe kele ringi ekele yi Unude jo live melaye Yele Arona mwa ya bugo nudu Abodade man Amako kelo kai kanage Amako kelo no na zwa na bene Amako eteputo Ochendo nwanyi bibe de tu ya na ba Igbo na amako eteputo Ochendo igwe Kade magaja ni bodogu na nwanyi Ono no ma na bene Arana ba no ma na bene Obodo dimbu Madanja ni bando chendo wane ya Wana pa na mbubu na bene Kainde zozini Meko ije bani mbanyi wo Ambe chodili eke deringe keneyi Wakana na bantu Ambe chodili wake deringe yo Obodo kene na bantu Eventually Koluno Mikey Zedegu kanyi jalibie Abeti wa gwo 20 we nyambo mawanaka Feed me more Iri Abeti ni bani kanyi keneligi Feed me more Me judigu Ina no weko na go atubi Na mabombe Ye buleti ye woni jele wa jeje banama Kaide zozini Ive buli bune manama Aya mele madi Chukwu mele ha Made menu kudungana Obodo di mma Ife ya meka bụ onye Igbo ezunu Ife anyị we meka bụ onye Igbo ezunu Eze mano ga-echi ka e na-etu ya n'aba Akapi du nwa Igbo ezunu anyị kenalaga Kende ebe anyị nwa Igbo ezunu anyị kenalaga Iketuwa bodi lega ntoli Koluno Iketuwa bodi lega nje monu Wani iketubu nwamu Mwe bodi lega nje monu Aike Iba me ketubo Aike somebody Ibe de tu ya naba Ududumbe
jebito ketu dale lol mu nenu mame jebito ai somebody Chukwu gozie ginu nwa manye no mano no bai somebody na nye no mano no bai kindness ozinu no ibe buli bu na manama Chukwu emeke babilo bo nwa ikeju babilo bo nwa ucheju nwa igbogbo nyamulu dogu eze goldu ka anyị na-etu ya n'aba ọbala nwa chinyere ngozi mana ọ dị mma ọgọ nwekwalụ nwa mbeke na-eri nge ekele unu akpanigbo ọgọ nwekwalụ nwa mbeke na-eri nge ekele unu akpanigbo n'ebe anyị arụ na mma nwanyị na webe debeli Alaji weche obori pa yana ana mangeze Alaji weche obori ke na bana Alaji kana obori ke na bana Ara baba obori ke na bana Ono baba obori ke na bana Mana dimma Chinadu nwara gwede kenere ngi o Mmamu Chukwu gozie gị Adu na-ebu ọra azemo Chukwu gozie gị Mana dimma Mana dimma Awele Chinedu nwannatu anya Junior Chinedu ekene ngi Chinedu nwannatu anya Junior Onye bụ Chinedu ọ na-akpụ isi na meze mechechedu anaba penejebere anyị na-ezi ozi ihe bụ olifu na eme ameji na maiduro ka omie n'ọwụ nke na chi gị dị mma iduro gị Chukwu gozie gị ụdịkụ ndụ si mobi ọraja amaghị ka alụsị Azema masalu wekene keneligi Azema masalu weke na weke wele 20 nya muno nwa managa Mana logo live bibe de tu ya na ba Weke sika nwa ba mudu nwena Mana de mma Dali chu waja nde kenelingi o Unu kana waja na keneligi Dali chu waja bo nwa udoba Ngam anu kalu ti ya wan Anagwa molo masalo nwe ya nna megwe molo masalo nwe ya kevulo gotide nna megwe molo masalo nwe ya mani do buta go bibe netu ya naba nwa modeje dalunu mele mamu na ranyu deje dalunu mele mamu na ranyu manade mma amloye dege sondemon amloye dege sondemon amloye dege nsigi lote chimize sondamloye nego lote chimize wa nwunye Abame echibuke bụ nwamu Obame echibuke Mama bame echibuke bụ nwa bọlụ miru Obame echibuke Mama bado guruguru mama wabago Manodem Manive bodi bunama Alasi tuma bonyanto le koluno Alasi tukwese bonyanto le kolowa Ndi osimuche na vaje buye nike Akata manati ya julaju Anna mochu machi gide belige Nowawa kinde ndema Allah jija chepo kodike nabana
ajawala bokodi kana bana manwa ji akọ elajo ye ma bokodi kana bana arana ma mo na we na bana jewu bu nwa norobi jewu bu nwa norobi nwa mu je weje bu n'otu gobu evolo gbotide agendi igbo bibe na-etu ya n'aba jegwu deje dalunu mele ọfụma na arụmụnụ mana ọ dị m edowini ya wuri biko oke na anụmọdụ iji ogwu nwoke tụnye akwa anyị hụlụ na njem na anụwa kọchide ma gode nwanda egwe na-ekedeli gị na anụwa kọchide ngode nwanda egwe na-ekedeli gị ọsọ ndụ na-ịkpa n'ike anyị kenali gị uru ịgbada ekwula ọzọ n'ọgbọ ụmụnne m urudu ịgbada ekwula ọzọ n'ọgbọ ụmụnne m iri alaji wee bụ onye na-abana alaji wee bụ onye na-abana edewe na modalo na ye kenege ife boli bunene anna modalo chiwu gozi agene bego ngba mengelingo kanezi ozi edewe ni sanyi wetu la na bane mbeche wese tulu emu na bane mando bieze bibe de tu odowu abele nwa tinilingo agbado bieze dogwe kede ninge kede gide cholo ai kanale yele makande bale mbunu bi no bemu yele chuwuru do bonya bonye bunala mo chuwuru do bonya bonye bunala dogo nwa me bani ganye kanale ge udeje kego udodaje dalili mela makeke ne kai bunyelegi nana Chukwu gozie gebe mela mela madi Chukwu mele ya ganwulo makande na lope ne jebere nala onu ke folo ko yede Peter nwa na gwa ga ncholi kolunu awu mama Peter bogwa kala aka gobu e male boye bola kala aka ndị kede na basi na-ege ebu nni ya Peter nwee dolo mami ya nri o weluzie wee zụọ ya n'ụzọ ka Peter duna mami ya n'ụlọ moto wee butopu ya na azaba enwe abụla akala aka anọma mbọchị Peter na-agwa nni ya ụmụ Naijiria gbanye okirikiri ma Peter bụ milion ala ugwu gọvanọ na mụkụ ụwa na-akpọ ya mana Peter nwa mgba na-ekwenye kaletale Peter gwa ndị osi mụbe sizi were aga n'enyo gwa ndị osi mụbe sizi were aga n'enyo Peter si ndị osi mụbe sizi were n'ụwa nwa aga n'enyo aga n'enyo mana ọ dị mma Chigelo mamali wodu nwa so gwadani na bekene ya gwadani na badigo ma chigelo mamali wodu nwa azam obaka niile onu bagodo no n'Igbo gwani chigelo kacha nwa obi ike obodo gwani chigelo kacha nwa obi ime ibe nwamba mala wodu nwa onye tụrụ ka amagoni atụrụ ibe ababa wodu nwa onye nwere ike amagoni enwere ibe n'ụwa wodu nwe onye chịbasị ile ya na-abịa ka ide ezi ozinu aka na ọra mmadụ ibuka ọ dị mma ịkọla obi gbolu unu gbagodo unu n'Igbo unu so dochi bụ nwobi azam ekolo obi gbolu si unu obodo unu n'Igbo unu so dochi bụ nwobi ụbọchị bụ ụgbọ na-aga aga
ijele ụbọchị ibubo ọgbọ na-aga aga azimunu sudochi ibu obi mana chibuzo maria nwa bụ ị na-emụtara ya ụmụ ugboro mụludogwu ịrọbụ chibu na agwa ya atọ gị n'oge azimunu sudochi ibu obi na Onye kalịcharị uru nna chibu obi ya karịrara mana ọ dị mma abenele gazanya bụ igwe abenile gazanya bụ igwe abenigwe ga n'iru ege na-egweli ngị yoo abenne wilo kaza ke n'igwe ga n'iru ege na-eli ihe ekele yi abenne wilo kaza ma mụ gwala enwe abende azike bụ nwa chi nwụ baba nwere ugbo ya abenne na nwa chi nwụ ba nwere ugbo ya eberebe emana chi nwụ ba nwere ugbo obugo ikuku na mmaba obugo baba na mbezu ivo bugo na agwọ n'ọgwụ na-atụ na-egwu n'ụlọ ya mmanụ ọ dị mma ejide mmadụ wee si izi ivi ya obugo bịa oberue ya n'ikuku nwamaba agwa ego nwamaba agwa ego ikuku gbado obodo ogologo ekwela ọdọbọnye ntọla ịkọlọ gị mana ekwela ọ na-achịwa obodo mbụ oge ekwela ọ na-achị obodo anyị ama obodo anyị pere mpe ga-ebobe nne m akpọ mmehie okwute nya tolu odogwu mkpume na gị bụ nwanne ihe mbụ nne m akpọ ma mụrụba nne m akpọ biko mma nwaanyị abụgo n'obodo nne m akpọ mmehie mana okwuta n'uru nso nne m akpọ mmehie ihe enyere obodo anyị aka ị ga-alụ ebe na-eti egwu n'obodo nne m akpọ mmegwuru mie anala gebu bụ ụdị otu emana gebu na ndị otu mma nne m akpọ ma mụrụ ya iri nne babu mbekuliyem yele udube tepito dubudu ebere nama to mahekalalaga ebere kepane wula banodo mayalea gebu bodi otumma ande kede bojika yekalea kede limbio o ekene mama wejika yekalea ndama bombe emeto te ike mebe nulalea gebu lo ebe na-eti egwu ka na-eti ọnụ n'igwe n'ụlọ mana ọ dị mma ekwela ọ dachiwa obodo mbụ ọ dị mma azụ onye bụ na sobe nọ ya sọle ya nkwali ibuso obechi bụ n'azụ ọ dị mbe nkwali ibu nsubechi bụ n'azụ chibuzo nwive dị n'eze nchọla ekolunu chibuzo no ye ka nwanne ihe ndị bụ ive dezebe nwere ife n'ụlọ ọdọba mana ive chọrọ ikolunu onye ka nọrọ nwaanyị anụta Fidelia nwanne m ọnwa anụlụ Fidelia nwee lulubili ife chọrọ ikolunu ịna-agakwa ọnọmọntị Fidelia bụ Oliakụ Obie ibe na-etu ihe bụ ọdụkọ na mba bụ ibe na-etu ya n'aba ibi nne di ya ma nne di ya bịala echenji anya aba anwa na-akpụ iyi otibe mana otibe gba ike na mmiri ụmụazụ awụnye nọ na-asa mana ọ dị mma ibe bụrụ ibu na-eme ọdụkọ na mba na isi eze nwanne ya fana mba dị ọmụpụ eji ma ọdụkọ na mba na isi eze nwanne ya fana mba na-eme ka eji ma amechi ike mba nwile ezu ike che na anyị na-agị gozi ovu ike mba nwile ezu ike nwa adịmọra iche na anyị na-agị gozi ovu anyị abụrụzi ovu ịka anyị enunu
mechaji na ga n'oru nso akpara mgbe nwa na-ezu ike n'obilu mechaji na ga n'oru nso mmanụ adị mma ihe na kpalaba gabala ga-eme ana ụdalari bụ oche ndụ igwe na mmanya ya eziokwu ka oche ndụ ji nwee kalịcha agbara mgbe oche ndụ na mmanya eziokwu ka alari ji nwee kalịcha ka anyị na-eji ozi azị m atụ na mmụ mboko atụ na mmụ mboko atụ na nzegwu bụ onye nchọla ịkọlọ gị ịvaja na na-agwọ n'ọgwụ na-atụ m egwu n'ụwa atụ na nzegwu bụ onye bụ udo mụ na ụma na udo na-arụ imi ịvaja na na-agwọ n'ọgwụ na-atụ m egwu nrị ya nwa mma bụ agwụ ehi ịvaja na na-agwọ n'ọgwụ na-atụ m egwu nrị ya ka ezi nye ozi n'obodo mmadụ egwu n'ọgwụ na-agara azị m ajụ na mmụ mboko na-agba agụ kere ajụ ụgwa na onye na-agwọ nsị ajụ na ka ọ na-agwọ ji n'obodo onye bụ na ara n'okike na ma mbụ mboko chọrọ ka emebi ajụ ibe abata na ara mmiri enegbu achala ọ bụ onye ọmụkọ ọ bụ na nya na-ajụ na mbọ na-akụ udere na ndụ jiri ikele ọnụ m ntị udere ebugo okochi ide udere na ndụ bụ onye nchọrọ ikolu unu udere na mmụ ụwa na-aba na-ese okwu udere na mmụ ụwa na-aba na-ese okwu udide na-eliri ude na-eli ọtụtụ mmadụ eche na ị ga-eli anụ ya ma ba amago na-eliri ude na-eli onye bụ na alili udena amago na mmadụ oge etula n'abalị eze nwe ududu nwachi nwe ọba ị na-eme na a na-azọ amazọ eze nwe ududu nwachi nwe ọba ama nwa abamachi nwe ọba mgbe na ụba biva na-akpụ ya n'izizi kada ma na-achị nwe ọba karịtara eze ududu ma nwachi nwe ọba karịtara na-anụ egwu ọba karịchara edudu bụ anyị bụ onye na-enye ya ụmụnne ndị obodo bụ ndị mụtara ya obodo ndị edu na-enye ya edu na-enye ya obodo edu na-enye ya n'aka edudu bụ onye nwe obe eke na-eli ngị ude na-esi m kene gịnị mara nwa ude na-esi m gozie gị n'izụlọ ọgwụ ezi ike ọla obi edu anyị ka na-aliga ekele ihe chi edu etepụta n'obodo ka anyị na-eji ozi ochidomụlụ mmadụ rie nne n'obodo ụkọta nwee nwere ichele dị ọkpala mana ọ dị mma ụbọchị ọya ewu na-egbu emu moto ichala egbuleri bonye egbula ewu echere m ọlụ na-abịa ya ọ bụ na ichala alụgo na-enu lụcha gwaba aga bịa ya bụrụ ụzọ lụlọ papi ya ụlọ lụcha lụlọ ma mee ya ụlọ bụrụ moto bunye papi ya bụrụ moto bunye mami ya wee nụta nwaanyị debe na-abịa ya ọ mụrụ nwaanyị ma mụ na nwoke aba nwa gị bụ gịnị gbara ọzọ anya abụ ibe n'uru nwaji akọ agbagwo dike na abene alazi ịkpa agbagwo dike na abene alazi agbagwo dike na abene mana dị mma iwu na alaji ebe n'egbe egbe ezu agbara wa agba onye bụ ibu go agbagwo dike na abene ọ dị mma ihe na agbagwo dike na abene kere n'ime iji ọgwụ onwe Okechu wee gadịrị anyị Okechu wachidebe unu ọkpọba gbogbo ike na-abịana ọrịa na gbogbo ike na-abịana ndị ma agbọ mmekararị
wabụrụ macha wacha kena meke achawo mmanwa ya bugo ogidi Chukwu keze gị amekọta ka kena nyabu wedu kena ta bansi odogwe kederi ye kede makendo odogwu dewe gwabama nwa gwa wacha nwa bekederi ngie odogwu naka na dubo nuwo achawo ye mo naka manowe aka mele chaka no ekelala atara maka kena meka gosi na mena banya chale kolowa ona gobu no sigi keni mo no bemo nweli fonu mbongosi na bia omena nwata nwa bekele lingie awuno cheyi wa mwezi jiwo totale ya gibu etiri egwu mi jele nwa njeje benama azeme kolo bigbo lusi baba koto nu ni igbo kama so do chibu obi maka na chibu bobo na aga orobonye bale mbo ye live anụwa abaka nje ọzọ kono mano ne ni chireza na nkeze ya manolo ya wi papo azemo ne mabuchi mu n'egbiri obonye ga-agba ya mamba kedo ya ga-agba ya mamba awala ya ga-agba ya mba ara ne ma di ime n'ụwa egwure mo ne ma di ime egwure mo ne ma di ime ya ma bụrụ nwanyị be ma di ime mana ma bụrụ nwanyị be ma di ime mana ya mara bo ya bụlọrọ ma emekoche Peter nwanne wo dagwa di ime anegwa bụrụ nwanyị ma negwa di ime mana ya mara bo ya bụlọrọ ma emekoche ofe wisi ogwugwo